Ọnịcha mma mmanụ, Ọnịcha daalụ ụlọ, Ọnịcha kene m unu. Igwe na-acha Ọnịcha kene m. Obi Nnaemeka Fred acha ebe kene m. Agbogidi anya ọbala ọbala. Ogbughị mbọsị ndị na-asụ ụsọ. Agụ ka ị bụ. Agụ gị nwe ilo, gị nwe ebe niile, gị nwe Ọnịcha, igwe oyibo, eze oyibo. Ịgụrụ akwụkwọ gị rie ya isi. Kpata ego kpalie ya akpali. Ana m ekene ya ọmụ abụ nwa Oguda n'Iyele, nwa Chief Michael Ogojo Fibozie Kọnwụla anwụ in kansụl, nwa Ezeọba. Ana m ekene ya Ogbu Agadagidi ekene m onye ọ ga-adịle mma. Igwe na-achị Ọnịcha agụ Agbogidi daalụ. Idu Ọfala daalụ ekene m. Ọfọ na-agụ bụ Kọfala wetala ya ifeọma, Kọfala wetala Ọnịcha ifeọma, wetalụ gị igwe na-achị Ọnịcha arụ isi ike, wetala ya ogologo ndụ na Ọfala anyị ga-agbagide gbata ya nka. Onye bụ Ọfa na-agọ ka ọ dịla anyị mma. Ekene m Honey na ekene daalụ. Igwe na-achị Ọnịcha Agbogidi daalụ n'ụmụ Ọnịcha.